Igbo ekenekwa m unu ọzọ na m anyị awụchikwana ka isi awụchi biko na vidiyo anụ maka isi enenekwu ya bụ part 3 asị m ọ bụrụ na ị nenere part 1 and 2 ị ma nghọta ebe okwu anụ nwasị bụ na afụgo na dibịa agbatawago na ya bụ okwu obele unu the guy kwukwala sị na the worst thing that can ever happen to you n'obodo oyibo bụ na ịbata esi ka ijiji cheji afọ ị na-eme iziokwu na ibuje eji esi mana there are some things ọ ya bụ inwe the guideline wee na-apụ na bụ ihe adịghị gị easier unu ga-esoro ya afọ mgbe ha si na ha nọ n'ụgbọ a na-ekwu okwu icheji afa na ọ mara the reason why ndị ya na ya so bịa na-akwado ichenji afa because na onye bịbịa kpọrọ nwanne ya nwoke na-achọ ka ha nwa cheji afa maka ọ na ha echenji ha afa ihe enweta ndị anụnwa n'ụzọ enweta ndị ha ya ama na nwanne ha nwoke dịkwa involve ka ha si wee mee visa na akwụkwọ wee bata n'obodo mmadụ. Mụnwa na-ekwu ya na-ekwusa ike na ihe ọbụla a ya eme ịchọrọ ime based on ị na-eji obodo Igbo megodi ya ka ọ dị genuine first and foremost na dịgoro genuine ejidegodi gị maka ihe ọzọ ịmakana na ịbatagoro n'ụzọ dị mma. Unu na vidiyo anụ nwoke tọrọ unu ya aghọta na towards the ending of it na this part 3 ka ihe afọ ebe ọ sị na ha ji enweta enyi nwaanyị n'obodo oyibo ahụ nwa Benin couple with the fact na ma ọ kwụchara ụgwọ ka a lụọ ya maka ọ kere mgbawa isi bido bemewe ya na kamp ịghọtago o nweta nwaanyị ebe a na-asịzi ya nna na-eweta ụgwọ ka a lụọla another paper with change of name passport with change of name ka ọ ewetaziela ya the passport ebe ahụ ka the chain nọ wee bie mana before then unu ya anụ ka ya na ihe si wee jee mgbe abata Sweden maka na akụkọ a na-asị gị gee ya n'usoro ka iwe ghọta ihe anyị na-ekwu biko nene vidiyo anụnwa unofọ. That process nke Sweden by the grace of God I je interview efugo ijero something agbo ka ibewa Lagos alo Lagos ebuta document anyị niile maka anyị dị mmadụ 5 I jebe interview na the embassy ero ebe a mee interview nyecha interview I take care fingerprint everything I never 3 weeks interval iji wee check our visa this thing. By God grace one day ndị esinye anyị visa pụta kwadokwa jebesa m Sweden no orientation again nwanne obodo oyibo obodo oyibo n'ụwa the first person ga-receive good na outside country abụchi gị onye a ga-determine na ị ga-anọ ma na ị ga-anọ because obodo oyibo another lesson. Even obodo oyibo Nigeria na obodo oyibo abụrụ ofu ife most especially somebody that have before mgbe anyị ruru Sweden and nwere ihe mmapa anyị meso ya arụkwa ndị a ka atụrụ ama m na ndị a niile mechara arrangement ka ha ga-echi wete care off onye ọbụla na-disappear. Then the person because ha dị mmadụ na-abụrụ wetara the paper ofu onye weta invitation ofu onye mee nke ọzọ so onye wetara invitation anyị wee ji ije ha and all part of my money ka eji wee gba tiketi na ndị otu so duto na-ego m onye nwere onye nwere ego duto na-ego m ka o ji eme expenses ihe o meziri bụ o stick here to me because onye nwere onwe ya na-abịabu ọ bịagbuo n'iru ọ na-agabu na-abata so ihe o meziri bụ ọlafado n'ahụ m mụọ nwere eji ego anyị wee na-agagharị ọ na-akpagharị na Sweden o wee bụrụ na nwa Yoruba guy so anyị na nwanne nwoke nọ Finland ọ na-anụ nwaanyị onye Finland on finish ga-abịa ịkpọrọ ya from Sweden there so na ọ ga-abịa ịkpọrọ ya na Sweden there then one person again among us makwa the man so ha wee mere arrangement ọ bịara ịkpọ nwanne nwoke ka ọ kpọkọdokwu ma the guy na onwe ebe jee Finland ofu enyi ma disappear agụ n'airport Sweden ọfọ mmadụ ịnọ mụ na the other agent so mgbe the guy bịara ịkpọrọ nwanne nwoke wee sị na ya agbago tiketi nwanne nwoke da the other guy na mụ na the other agent jebezie Norway or Denmark because na adụrụ na nwanne onwe ihe mma oha mmadụ ekwu nwe nke mma
then na-adụrụ na ya gbogoziri anyị tiketi nwekwaasị ebugoro nye mmakwanụ na Europe ya ebe ka mma m na-ejekwanụ ịtasị njede mmadụ jee onye ka mma kwanụ biko ka anyị niile jebe na Finland nwanụ ọ sị na ya gbonwere anyị tiketi nke ka ya esi mekwana destin chai ike kwụrụ n'ọgwụ m the guy ejenti nke ọzọ akpọ m sị na ndị ngwara ya na o nwere onye ọzọ ya ma a na-akpọ elufugo m afọ ya onye Igbo be anyị a mara Finland ka a kpọọ ya si na ogodi ya na fon so that guy were Yoruba wee kpọọ the guy na fon wee sị adekwa ihe na-emenụ nke Igbo be anyị wee sị ya were awa paspọtụ gbara anyị tiketi kọship ka anyị eji wee banye ewere gbara anyị tiketi not possible ọ sị ya oke anyị jebe ebe a na-agba tiketi use paspọtụ mgba tiketi mgbara nke ejenti ya ọ mụchi ego enwe eji ozi ego ọbụla mgbagharị ya anyị wee bịa Finland I take off n'abalị na-efe Finland n'oge on the way ka anyị banye n'ime Finland nwanne nwoke na nwunye disapia ọ mụrụ anyị ịtọ jee wụsa anyị na senta merezi anyị ebe a no food nothing jiwarụ si anyị chebezi nwanne anyị nwoke onye Igbo ahụ so anyị nọzi ebe abịa ka anyị nọkọtaziri mgbe onye Igbo ji emechi ọrụ na mgbede abalị wee bịa so wee bịa mana den n'ime ụgbọ ahụ anyị nọ dị nwa Yoruba ekwu okwu ichenji afa na anyị ejewe na nke ndị adụrụ na achị chenji afa gị the worst thing ya eme n'Europe na Western world ichenji afa na paspọtụ gị ọ eji gị ichenji eji bagoro na problem nwanne o wee sị na anyị ga-echenji afa mana mgbe m biweziri ime Finland ka njem mmadụ reason why o ji confuse anyị ka anyị chenji afa ka anyị ghara ime nwanne nwoke implicate because ọ bụrụ na anyị jiri jenuwe afa anyị wee jee bịa adụrụ na nwanne nwoke ga-adịkwa implicate because ha ga-afụ information anyị anyị niile si wee bịa so ọ chọọ ka anyị nwa chenji afa anyị ka nwanne nwoke wee dị safe mana besides ọ na-egwuru nwanne nwoke nwaanyị oredi ọ ga-anụ there so ekweta ihe a n'ime ụgbọ ma anyị ji nọta ihe adịrị m n'isi because mụ amara ya na-agba atụrụ den so mgbe onye Igbo ahụ ji wee bịa n'abalị akpọrọzi anyị jebe na họteelụ ebe anyị ga-alọji onwe dị ekwere edebe anyị na bed for one day ka enwe ike nwetata ihe a na-eme onwere soro onye Igbo ahụ kpọrọ anyị jebezi ebe na họteelụ ebe anyị ga-alọji then ụgbọ anyị ebe a na-eretụ snacks gonye anyị one or two things there sizi anyị kpọrọzi onye nke ahụ ọma jee gosi ya kampụ n'abalị ahụ gwakwazie ihe ka esi eme o ifuru onye ndị isi ojii kụziere ka esi eme ihe gbasara ichenji afa na-emekwana ihe eme onye m gbara tiketi ebe Finland ya kụzichara gị ihe niile na-ebezi gwara m nwa lekwa ihe nwanne anyị nwoke kwere ihe onye a gwara anyị n'ime ụgbọ na anyị emekwana ihe ịgwara m oruzie echi anyị alọje na họteelụ oruo echi gos na mụ na ya na-abụghị ejebe na one camp onye nke ọzọ ga-ejebe na kampụ nke ọzọ otu anyị si split ourselves so mụ na ya na-abụ soro anyị jebe na kampụ ahụ o gosiri ya oruo ịnwa mataziri kampụ again ọmụachi ego akpọwa taksi ka taksi buje anyị na eni kampụ ndị taksi a na-anụ oyibo asị a na-agbara anụ English onye anyị jụkwara asị a na-akọgheri so the last taxi buru anyị na-agbagharị last ewepụtara anyị na police station ebe m nwetaziri onwe anyị na police station afọ ebe a ka anyị nọzi weta eke asylum ebe a ka m na wee mee the first my problem bidoro wee jee gbanwee afọ m gbanwee age ebe a ka my problem n'Europe bidoro o wee buje anyị na kampụ from kampụ there I went on a camp for 1 year and 6 months n'ime kampụ before ebidozi nyebe anyị negative for then anyị enwego m contact matagba mmadụ matakwuo one of our brothers there bido pụtazie taa so onye gị negative ị ga-achọba ọrụ na ịchọba ọrụ iwe nwere ọrụ chọkwazie dị akwụkwọ na mgbe ha bịara m echenji n'afọ m na paspọtụ I need another passport to apply I need another passport na-aza afọ aha m na-aza there and the age m aha there to apply for my resident permit ebe a ka ihe mgbe m nọ si etie enwere m ezigbo ọrụ m na-arụ night ya dị eji rụọ night ya abụọ ka m nwee ike wee meet nwa ọpụ na the mind iji nweta akwụkwọ m the night adịrọ m isi mana where is passport m eji wee merite ya ka a na-egideziri
mgbe m nọ na kampụ ka m bidozie saịdị nke m tiri akazi na spiritual ways. Mgbe m nọ na kampụ dị due to too much stress, echiche iche nke a iche nke a, imekwana mistake, onye nke asị gị imekwana mistake, onye nke asị gị ị na-eche eke otu ị ga-esi nwe problem na ndị otu ya. Anọ m one day ehichara m gym house pụta dị ala ka m watch ya movie na my laptop. Movie ya ka m na watch obere oge agbadobe isi na ahụ obere oge ihe ọgba m n'isi gbanye dịka asị na electric shock. The shock ọdọ m jụọ onwe m gịnị na-eme m ihe a, ọdọ m mbinie pụọ n'ezi batakwa dọọkwa ala ka watch tete bịakwa egen dọkwa m egen n'isi mbinie na-ajụ onwe m gịnị na-eme m ife a amatara m ife ọ mbụkwa ezi batakwa egen dị na-ekwezi ya na nke taa abịa ọdọ m buo m ajụ mmanyere ike ọkpọọ m ka ọ kụdo m nara m ekwere nwere onwe m ọpịa m na dọ jiri so m gacha m iru ala ọ bụrụ stroke. So mma bụrụ ajụ azụ pụọ n'ezi na reception ya kpọọ ndị kampụ sị na na-ekwe na ihe na-eme m asị oke ka anyị nene BP mara ma nwee echiche enene BP m dị oke asị m oke na emere mbụ na ọnwụ na kọntinu ka agba ambulance na nnọdị ka ihe a nke taa mezi anya mbidozi tọnụbazie ụlọ niile bidozi tọnụbazie ma tọnụbazie. So ebe a ka m nọzi mbazie n'ime ụlọ dịka sị na ụlọ na atọnụmatọ tụtazie na reception dị ebe dị n'ala. So ebe a ka m nọzi difo Chinefo na-adị wọs. So chefu ozi ana m enegbuzi anya na screen. So buku nọọsụ ozugbo. So mgbe buku nọọsụ mgbe lụta ọnọ m nje na nọọsụ na-echa m o nwere ihe afọ asụ ụtọ na kọntinu kwa ka kpọọ ambulance ozugbo. So mgbe ha ji fụ na kọntinu ọ dịzi bad mgbe ndị nwe ọzọ ọtọ na wakpa ambulance bịa bụrụ m. So mgbe ambulance bịa bụrụ m jebe ụlọ ọgwụ eme test o nwere ihe afọ eburu m jebe na another city na general one book another ambulance again eru ebe a mechaa labụ niile ebere nwere ihe afọ ma mụ nwere nsogbu ntị m na-abakụchigo eze m anwụọla o nwere ihe afọ. So ya mere bụ asị na aga edicha ka m ga-anaba na kampụ na ọwụrọ kọntinu kwa ka m na-amasị ikpeazụ mmekwa repọt naba nwanne ọ dị wọst isi m na-agbazi ka egbe akwara niile nọ n'isi na-eku ume ara m arahụ ụra for good 2 weeks bido ịgbazie chọmazie help everywhere. Kedu ihe ga-eme m ihe na-eme m ihe amarọ m ụlọ ọgwụ enwere ihe afọ. So ihe meziri bụ mgbọ fon na Naịjirịa ihe kọwa ihe na-eme m nwanne m nwaanyị si oge ka agwa di ya na ma ya asaghị ya agwazie dị ds na onwe ebe ya na Warri ka jee mara ihe ọ bụ nsi dị ego ejewe na Warri rie oru na Warri ogo Warri si na ihe nwa na o si na famili ma ọ bara kọcha ihe ọ kọrọ na ọ nweta ego 50,000 naira ka ya were mebie ya. Nwanne anyị na-eweta fast na nwanne ihe na-eme m na-emesi m ike ana m arahụ ụra abalị ana m emesa akwa nse nde 50,000 naira asị na ya arụ ya bụ ọrụ ụtọ ọgọ nwoke ya akwụdo n'isi m mbọsa na-arụ ya bụ ihe asị na arụ n'abalị ka a ga-arụgide chiefu nwanne chifu asị na arụchara ya na ya dị mma. So oke nsogbu adịrọ isi na-agbakọ m tim na-agba m kwerekwerekwekwere n'isi na-agba kwerekwerekwekwere n'isi isi na-agbakọ m ti na-agụ adịrọ mma that moment. So at a time tim bịazie m na ntị so m na-repọtụkwa na hospital because na ndị ọcha bụ na ha nwetara information ebe na ị gara repọt hospital steady ka wee chọpụta ihe na-eme gị ihe ahụ. So m na-repọtụkwa na hospital so emechaa chọpụta na ntị na-emere masịrị na ntị. So ụzọ ọgwụ ha nyere m mgbe ọhụrụ dị zuo ego ụzọ ọgwụ ha nyere m so na-aṅụ antibiotic afọ so reduce kpọwazi ndị akpụkọ Naịjirịa ga agwa reduce dị masị na ọ ga-omecha tin land na one side dịka sị na mmiri dọrọ n'isi so dị mana na mkpọkwa Naịjirịa sị dị ma agbụkwa dị mana masị ya otu akpọ esi wee megide wee pụcha na gara aga small wee pụchacha nne kwete otu aka esi megide na-aṅụ ọgwụ a. So ndị na-enyekwa m nsogbu mmetụkwu nwe ala mmemme nwere tin na nwunye m na-eme na-asị odugbo dị ka m na-agba mbọ kịta mmesịbezi n'Europe na n'iyi megide bụrụzie dị tin otu a gbawa siti chee chọba ọrụ si ihe ga-eme ya mee bikọs agụ mmiri ana m eme tin si mba m ga-eje chọba ihe m ga-eme na-aka ka m daa ụta ka nhazi ọrụ
nweta ọrụ bidozere ụgbọ ọrụ ana m arụzi ọrụ tin na-ana small ụgwọ ọgwụ m na-ayọgasị ndị mmadụ gasị nke ọkwa ọzọ enyekwa m so ebe the man ejekwuru native doctor Chineke dị doctor I don't know the word to call him clear mụ na ọhịa emere na-arụ ọrụ mana ihe a mere m affect na ntị m na-ebezi nwe up to today ofu ntị m one side ntị m na-ebe nwe so mgbe m baziri ọrụ asị na-edisapia obere edisapia anatazi nne ka akwa n'isi kwarara m isi na-eku ume so otu m na-edisapia megatazie nke gbasara isi a disapia azọ fọdụ sọ ntị ofu ntị m so rụbazie ọrụ azụ gbaka m jidere chụbazie akwụkwọ mana emere m mistake ihe gbasara ichenji afọ then ihe a bụ physical mistake this is physical mistake ị ga-achụkwa by physical understand ịkpụ ụmụnne masị na aka ekwensu gị na a ga-adị ese na nwunye Chineke na-apụghị ime ama m na nwoke wọrọ enu ejidere ha n'ọrụ kechie mgbe ọbụla asị mkpọ nwoke wọrọ kọwara nke ọbụla asị mkpọ ọrịa nna o nwere ime ha mistake na ebe ndị ọcha imego ọsụkwa gị gwụkwọ ọgwụ ọsụkwa gị ọsụkwa nwanne guard their law is their law ị ga-pass ị ga-face the consequence ị ga-efesi riri ya na otu aka esi bido dịka ịnụ wee dịzi ihe mesịrị m enyi m nwaanyị onye bi m nwetara di ya wee kọchara mkpa m wee tie osi mere m na n'Italy ha na-eme ihe a ụfọdụ chenjiri afọ ha na-eweta paspọtụ arụ wee tinye akwụkwọ nwetazi akwụkwọ wee na-aba ha iwe gịnị wee gbanwezie ya bụ ihe na Abuja nsi ọ dị pọsịbụl ọsị nsị na m ga-ajụkwa ese ọsị na m ajụrụ ese ebe ọ bụla otu aka nsị ajụkasị ese ana confuse ya na ndị sanda atụ nwanne ndị confuse emegide dịka ejiri aka ya kpọọ fon na Naijiria dị asị na a ga-arụ dete na weta oji eshere and ebe a ka nnọtizi onwe m na problem the final one mgbe paspọtụ a batara. In case you na watch this story for the first time, we could go back to part 1 and part 2. Give a water this part 3. Because when you watch your part 1 and watch your part 2, you cannot understand this particular one. Each question bido ni se mara ebo bido give na amata the akụkọ. Okay for now na ndị dibia abatawogo na the case. Abatawogo ka abịa mee ife ji wee mara ha which is 419. Abatawogo small na ife a na-eme. Now na part 4 ka ya anụzi ife meziri after eje forge other passport from Nigeria wee wegotezie na Sweden mgbazi ka problem bidozi then nwa dibia wee werezie straw wee tinye na family ndị a na-amị ha fio na part 4 ka ya anụ amene kwana sina nini necha video na ni share wa video ishi echa video anụ ibe notification ka isola na enweta notification bụ na itile video ọfụ ekenekwa m onye ọbụla na-asị na ọ adịla onye ọbụla na mma Igbo bụ Igbo ka anyị nwere mgbe ọzọ unu PTM na part 4 ka anyị kpazie ọfụma ebe ahụ ngwanụnụ